Obodo. Aya saga look any ocha. Come piatage. Comport yourself. Where are you meeting? The ocha was. When did you ma boncha? The ocha. What? Tata ke ado phone. Pesi okwa. Ta. Mo ocha. Fine boy. What up for my flesh? I saw the water, I put a weedy stamp the long tamper, a one of biology, osmosis and diffusion. Pay one and one for prime factor. Hey, why are you want to be? My flesh, I saw the water. Where's we request Sunday. Where my can jam after you, na you before you, na see you. You na investor where other investors they see the child ID or you. But they come on, Olena. And you say, you go right, such a many places of people to know them all. They can go, come on, Obodo, and the long one. The long one, so I put it with your face. So, when I'm going to hook up, the one for you, but they come by best night. Kiki is your man. I get what? Hey, Ebo, one nail of walk. You must take every suit and say, Bam. Yeah, but designers now. I got me 12,500. 12,000. If you don't go on Ayala, if you lost again Ayala, don't worry, they are fall apart. If you remain up, if you remain Ayala. Team na banampa kana. Taratita. Oyi wa we, one no biota, one no pitobi. Pape. Omo tai. Ayi pu apa, one no ipi apa. Akwa agola na azu onu kiti bo we meeting. Mama wa ga. I don't know. We meeting no so. Ipi apa so. If you remain na ya no ko ya, mbe ya afo alata. Is e afo ma we na ya. Grip apa. Oyi bu ko kwisi. One Pitobi, Biota, Ayasagaro. One Pitobi, Ayasak. But I don't be found about Obodo. I don't want to come as well. So, one Pitobi, Ayasagaro. Ayasagaro, Idiota, Campiatage. If you may have Tata, come and say this one, also. One Pitobi, Ayasagaro. Obodo, you know, you're a Tommy Salo. And I am a Salo Daddy. I told me, sir. I'm not to be. I am Sagalo. I told me, sir. I told me, sir. Yes, Oga, comport yourself. Where are you meeting? Biota, where's when did you ma boncha? Biota, what? Tata, I don't Onye, Daddy, I told me, sir. I am Sagalo. Kenyatta. Obodo, you have been load. You have been load, Obodo. Biota. Agarana. Only go try so. Only go try. What's up, Rosebo? Can't stop him, Jack Aloha. I want to fire up. My sister said, I thought you know, in aqua. One aqua. In my corner. If you remain higher, my Sagarata. The altar. Now, why? No, where's one man? The other Pitobi. I wait for your need to go to now. You go. If we confirm, we need to go to. You know, is you want to not say food now. One people miles or so. Hey, one day you go confirm. I take good day. Any eat a good day. On a wall, I take good day. I take good day. Ọcha nema ya na nkọpụlụ oge yes lipstick one the biru go ọfụma ya na apụ ara the biru go ọfụma tee lipstick ka ọ dị ọcha nwanne Peter Obi na ọnwa ya kwọsịkwara m iwe tọnda na agbagbu gị yes akwa ara mma ya sagala ngwa gị na igego ma igere ala nwa na back number confirm any dey take powder mpeni dey take powder. Couple of
mpaka nkọpụrụ ọdụ eniri ite gị pọda eniri ite gị pọda ka ị dị ọcha ife iri na ị na-ayị ala dobi mmadụ nwa ga-agba dobi irugo ọfụma ọsọ dobi irugo ọfụma esu ebe nwa na-akọ ọrụ n'obodo a hai afa na nwa nwoke ị na-akwa akwa ka mmezie gị highest ihe tinye kịta ka a na-akpọ star 5 highest star lee ya designers perfume pesi ọkwa taa nwa onye ọcha fine boy agbọ mma asa mma ewu ife iri na ịma ife onye asa ga-alụ 5 pa ife nji ọwụ mmadụ alụ chọọ ya nye m ozugbo ife nji asa alụ bụ 5 pa so lụọ m ka m na-awa ịchọrọ mụ na gị na-eme ofu ihe confirm 5 pa ọhịa nji 1 2 3 4 5 aga m eri nke mmadụ so nke m ka m na-ewe na-ejide ezi next time efo m ịkwala ife nye gị ka a na-akpọ manicure full body manicure ka nwoke na mụnwa bụ onye ala na-agba ala obodo onye ala na-agba ala ị na-ezu ewu nonsense and ingredients ịchara m furu ilu gị tara ịkwa m next time nnakwa achịrị ebe anụ ụfụ mpama. I told you to respect yourself. This foolishness you are displaying does not look good on you. Day by day, you are looking more stupid and foolish.